Ọpụpụ isiokwu nke 20. Chineke wee kwue okwu ndị a niile, sị, Mụ onwe m bụ Jehova Chineke gị, onye mere ka i si n'ala Ijipt, n'ụlọ ndị oru pụta. Gị enwela chi ọzọ tinyere m. Gị emerela onwe gị arụsị a pịrị apị, ma ọ bụ oyiyi nke ụdị ọ bụla nke dị n'eluigwe n'elu, ma ọ bụ nke dị n'ụwa n'okpuru ya, ma ọ bụ nke dị na mmiri n'okpuru ụwa. Gị akpọla isiala nye ha, efekwala ha ofufe. N'ihi na mụ onwe m bụ Jehova Chineke gị bụ Chineke ekworo, na-ewere ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, leta ụmụ ụmụ nke atọ, letakwa nke anọ nke ndị na-akpọ m asị. Ma ana m emere nnu ụmụ ụmụ abụọ na ọgụ iri ebere, bụ nke ndị na-ahụ m n'anya na-edebekwa ihe niile m nyere n'iwu. Gị eburula aha Jehova bụ Chineke gị ime ihe efu, n'ihi na Jehova agaghị agụ onye na-eburu aha ya ime ihe efu n'onye ikpe na-amaghị. Cheta ụbọchị izu ike ido ya nsọ. Ụbọchị isii ka ị ga-alụ ọlụ, jee ozi gị niile, ma ụbọchị nke asaa bụ ụbọchị izu ike nke Jehova bụ Chineke gị nwere. Ị gaghị eje ozi ọ bụla n'ime ya, gị onwe gị na nwa gị nwoke na nwa gị nwanyị na oru gị nwoke na oru gị nwanyị na anụ ụlọ gị na ọbịa gị nke nọ n'ime ọnụ ụzọ ama gị ọbụla. N'ihi na n'ụbọchị isii ka Jehova mere eluigwe na ụwa na oke osimiri na ihe niile nke dị n'ime ha. O wee zuru ike n'ụbọchị nke asaa. N'ihi nke a ka Jehova gọziri ụbọchị izu ike, dokwaa ya nsọ. Sọpụrụ nna gị na nne gị, ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị. Gị egbula mmadụ, gị akwala iko, gị ezula ori, gị agbala ama ụgha megide mmadụ ibe gị, gị enwela anyaukwu n'ebe ụlọ mmadụ ibe gị dị, gị enwela anyaukwu n'ebe nwunye mmadụ ibe gị nọ, ma ọ bụ n'ebe oru ya nwoke nọ, ma ọ bụ n'ebe oru ya nwanyị nọ, ma ọ bụ n'ebe ehi ya dị, ma ọ bụ n'ebe ịnyịnya ibu ya dị, ma ọ bụ n'ebe ihe ọ bụla dị nke mmadụ ibe gị nwere. Ndị Izrel niile wee na-ahụ egbe eluigwe niile, na ire ọkụ niile, na olu opi ike ahụ, na ugwu ahụ ka ọ na-akwụ anwụrụ. Mgbe ndị ahụ hụrụ ya, ha wee ṅagharị guzo n'ebe dị anya. Ha sị Mozis, Gị onwe gị kpanyere anyị ụka, anyị ga-anụkwa, ma Chineke akpanyerela anyị ụka, ka anyị wee ghara ịnwụ. Mozis wee sị ndị Izrel, Unu atụla egwu, n'ihi na ọ bụ ịnwa unu ka Chineke bịaworo, ya na ka egwu ya wee dị n'iru unu, ka unu wee ghara imehie. Ndị Izrel wee guzo n'ebe dị anya, ma Mozis bịaruru oke ọchịchịrị ahụ nso ebe Chineke nọ. Jehova wee sị Mozis, Otu a ka ị ga-asị ụmụ Izrel, Unu onwe unu ahụwo na esiwo m n'eluigwe kpanyere unu ụka. Unu emela chi ọzọ tinyere m, chi ọla ọcha ma ọ bụ chi ọla edo, unu emerela onwe unu ha. Ebe ịchụ aja nke aja ka ị ga-emere m, chụkwa aja nsure ọkụ gị niile na aja udo gị niile n'elu ya, bụ igwe ewu na atụrụ gị na igwe ehi gị, n'ebe niile ọbụla ebe m na-eme ka e cheta aha m. N'ebe ahụ ka m ga-abịakwute gị, gọzikwa gị. Ma ọ bụrụ na ebe ịchụ aja nke nkume ka ị ga-emere m, ewerela nkume a wara awa wu ya, n'ihi na a sị na i mewo ka ihe ọlụ gị gaa n'elu ya, i wee mee ka ọ ghara ịdị nsọ. Ewerela ihe nrigo rigoo n'ebe ịchụ aja m, ka e wee ghara ikpughe ọtọ gị n'elu ya.